mara afọ 2020 afọ ewere ka ọ dị n'etiti COVID pandemic na EndSARS na ndị ọzọ dị iche iche. Ya 2020 bụ ọtụtụ ihe dị iche iche wee bịa, mana otu aka ahụ anyị adaghị mba. Obodo nwere ruru 180 to 190 million and ndị mmadụ na-agbakọkarị ebe ahụ. Mgbe ọbụla enwere ọgbakọ enwere ọtụtụ ihe dị iche iche a na-eme ebe ahụ. Ya wụ na a kwụsịrị ọtụtụ ndị mmadụ ị na-agbakọ na-enwe mmemme. Ya wụ o metụtara ọtụtụ ngalaba dị iche iche, mana dịka ndị mmụọ na-anaghị na-ada mba, anyị abakwa na nke akpọrọ online na-abazi virtual concert ebe a na-enwe ọtụtụ ọgbakọ dị iche iche site na online. Studio memewe IG live concert, virtual concert maka international companies. Anyị na-enwe dance off virtually, ma ihe niile baziri online. Ya wụrụkwa anyị nọ na 360 ahụ, ụtọ ọbụla ọ dị anyị ga-agbalịsi ike ịhụ na ihe nọ na-aga. Ya wụrụkwa na anyị nọkwa na etiti ebe anyị agbazi na studio ga na-epefọmụ ma na-eme ihe ndị ọzọ dị iche iche. O metụtara ọtụtụ ihe dị iche iche ma mewetara. Ya wụ Instagram mere increase ọtụtụ ihe dị iche iche. Ya bụrụzie ihe kwesịrị ime, onye ọbụla gaziri live. Ya ọ dịrị anyị ofere isi otu anyị na-eche emebe ihe ba online ụta, mana ọ kụziri anyị na ekwesịrị inwe plan dị iche iche maka ọtụtụ ihe tụmadị entertainment industry. The entertainment industry agachi azụ, ọ ga-achịga n'azụ. Anyị abakwala n'ụzọ dị iche iche a ga-esi kwalite ihe dị iche iche. Ndị mmadụ ga-achọkwa otu a ga-esi na-abịakwa ya bụ mmemme dị iche iche. O metụkwara ndị na-ekreti content, mana o mekwara ha wụrụ ndị were ka o si dabara ha n'ụdị dị mma, maka na ha bụrụ ike nọ n'ụlọ kretie kọntentị ha tinye online niile a na-asụ. Ya wụrụ maka mụ afọ 2020 ọwa afọ rara ahụ, mana ọkwa na afọ a na-amụta ọtụtụ ihe. Amụtara m ọtụtụ ihe dị iche iche. Amụtakwara m na ebe anyị nwere ihe ruru 200 staffs, a ga-emewe otu a ga-esi haziwo maka project na ihe ndị ọzọ at a time enwe ike gaa ọfụma. Maka na anyị na-enwe virtual meetings before, mana ugbu a ị gaghị aga inwe ike gawazi traffic, inwe ike nọ n'ụlọ mee ọgbakọ, mee virtual meeting, you need this stuck in traffic. Ya wụ ọwa afọ a na-amụta ọtụtụ ihe dị iche iche n'agbanyeghị ka o si dabata. Mana m na-eche na ọgwụ mgbochi nke a chọrọ iweta maka COVID-19 na otu esi agba mbọ ịhụ na ihe niile dị maka adaba nke ọma. 2019 wụ afọ onye ọbụla gbara otu esi hazie, mana 2020 kuturu anyị, mana anyị na-ele anya na 2021 anyị na-ele anya na vaccine ya ga-abata. Nkwa na entertainment industry ga-agbaligwe elu tụmadị na virtual entertainment na ihe ndị ọzọ dị iche iche. Anyị ga-aghọta na entertainment dịzi mkpa karịa crude oil na ihe ndị ọzọ, mmanụ agbidi n'okwu Igbo. Ịma ego na-abata na industry na-eweta ezigbo ego n'obodo anyị bụ Nigeria. A na-enwe biggest artists na-abịa n'obodo anyị Nigeria. If they say we get the entertainment this thing, our artists go dey, ha ga-eweta ego dị iche iche. Eziokwu, ego ga na-abatara ha ka mgbe ọbụla. Ọ bụrụ na mmadụ na-eme biznes ebe anyị na-ekreti otu ha ga-esi nwee ọgbakọ a enwe ike daba adaba, ihe niile adịrị. Ya bụ na o metụtara anyị n'ọtụtụ dị iche iche. Anyị na-eche na 2021 ga-akarị afọ 2021, which anyị na-eche na mgbe mbụ anyị na-eche na ya bụ afọ 2021, afọ 2020 were ga-adị mma n'afọ 2019, mana ọ bịara nwaanyị n'ala. Maka na afọ 2019 ka ya ma anyị na-ele anya n'afọ 2021 ga-aka ya mma, maka na ihe a bụ afọ a ga-eji mụrụ anya mara otu ihe niile na-adị. Maka na ekwesịrị ike ịbịa mechie ihe niile, ma ihe niile nwere ike mechie oge niile, ihe niile otu esi eweta ihe niile agụrụ ike pịachi ihe niile. Anyị na-ele anya n'afọ 2021 ga-adị mma.